Ndewo, no, and welcome to your week 19 sentence review. If the week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple, to raise 10,000 next generation Igbo speakers, and every sentence you practice brings us one step closer. So wherever you are, in the car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. Agaram. I went. Repeat after me. Agaram. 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 Number 2. Eriri m nri. I ate. Repeat after me. Eriri m nri. Eriri m nri. Eriri m nri. Number 3. Ezuru m ike. I rested. Repeat after me. Ezuru m ike. Ezuru m ike. Ezuru m ike. Number 4. Eriri m nri. I ate food. Repeat after me. Eriri m nri. Eriri m nri. Eriri m nri. Number 5. Eriri m osikapa. I ate rice. Repeat after me. Eriri m osikapa. Eriri m osikapa. Eriri m osikapa. Number 6. Ha riri nri maka na agụụ na-agụ ha. Ha riri nri maka na agụụ na-agụ ha. They ate food because they were hungry. Repeat after me. Ha riri nri maka na agụụ na-agụ ha. Ha riri nri maka na agụụ na-agụ ha. Ha riri nri maka na agụụ na-agụ ha. Number 7. Ehiri m ụra. I slept. Repeat after me. Ehiri m ụra. Ehiri m ụra. Ehiri m ụra. Number 8. Ezuru m ike. I rested. Repeat after me. Ezuru m ike. Ezuru m ike. Ezuru m ike. Number 9. Atara m mkpụrụ osisi. I ate fruit. Repeat after me. Atara m mkpụrụ osisi. Atara m mkpụrụ osisi. Atara m mkpụrụ osisi. Number 10. Agara m ahịa. I went to the market. Repeat after me.
Agara m ahịa. Agara m ahịa. Agara m ahịa. Number 11. Eriri m nri. I ate food. Repeat after me. Eriri m nri. Eriri m nri. Eriri m nri. Number 12. Ehiri m ụra. I slept. Repeat after me. Ehiri m ụra. Ehiri m ụra. Ehiri m ụra. Number 13. Agara m ahịa zụọ nri. I went to the market and bought food. Repeat after me. Agara m ahịa zụọ nri. Agara m ahịa zụọ nri. Agara m ahịa zụọ nri. Number 14. Eriri m nri hie ụra. I ate and slept. Repeat after me. Eriri m nri hie ụra. Eriri m nri hie ụra. Eriri m nri hie ụra. Number 15. Ha lara ụlọ. They went home. Repeat after me. Ha lara ụlọ. Ha lara ụlọ. Ha lara ụlọ. And that's a wrap for this week. 15 sentences from week 19. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnigbonnow.com. Abụ nwanne gị nwanyị Yvonne Chioma Mbanefo. I am your sister Yvonne Chioma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.